kwekuo amagba kwefere asa nke atagarala ọkụ kwefere ya ya sị na ọ tagara ọkụ kwefere ọsụ ndị mmadụ agwụ ike ndị ọzọ azụkwa n'ibu ọkụ nke gas nke a na-agba na moto gas eji esi nri na ntị ndị be anyị gas a efuru gas eji esi nri ịma ndị na-eri anụ ya kịta na-asị na onye a gịnị ka ọ na-akọ asị nsị erekwene mana efuru gas eji esi nri kwesịrị ka e nwee ebe a ga-enwe the gas plant ọ dịpụ adịpụ n'ebe ndị mmadụ nọ nke bụ eziokwu ka ọ bụ nke ịdọbagodi na flat gị bugodi denja nke ịdọba na flat gị bugodi denja times how many adọbagodiri na flats na anị ntụ o because ihe nji ekwu okwu a bụ na ndị nna ha ya alụ ọgụ a ya ọgụ a na-eru maọbụ ọgụ a anụbagwo maọbụ ọgụ a na-ada ndị nna ha ga-anụ ya machakwa ihe niile a mara na fọdekiri ọbụla nwụchara gas gas anyị na-ene anya ise patọ bọmbụ anyị dọbacha n'ụlọ anyị na-ewekebe most of the things izitin anyị na-ekezi onwe anyị agbụ ọ dị very easy anyị na-eke onwe anyị agbụ na-epu udo onwe anyị n'ime denja n'ihe dị oke egwu streeti niile nwere gas a na-ere gas ebe a na-ere n'isi streeti a na-ere na mgbada streeti ebe ọbụla bụzi gas plant unu echefuo n'ọrụ gas a gọọmenti jekwa nna anya na nke ahụ na-eni anya ahụ tupu ahụ enyocha n'ebe na-eni anya ahụ ana m ejere ebe ihe a ga-adị ga-enwe so many miles away from people iji agbara di a ịbịa naba one certain year on 25th morning na Nnewi ndị jere gbaa gas or 24 ndị jere ka ha gbaa gas orejie mmadụ na-efọ mana ugbu a shekie junction niile gas ka ọ wee dịrị anyị ọsọ streeti niile gas iwezi uche ti ya onwe ndị iro bata anụ abụghị ha ọkụ na-efu ebe na street gas just a part of Ogbunigwe ka anyị were dọbasịa na junction by junction street by street Ogbunigwe then onwe ka o si rejie asịrị orejie kedu onye ga-adị save ebe eji aka edebecha Ogbunigwe ndị ahụ na ha nara eme orejie ha na-esi nri ma afọ ebe dọba gas amaghị gị ntị okwu were ntị okwu a mere ihe imere maka ihe na-azụ dị gas uche ga-apụọ ịma ihe a nkwu ebe a ga-agwa gị eziokwu bụ na dị steshọn ị na-afọ a na-akpọ NTI ihe a na ebe a bụ ikpupe ihe niile kọwara gị ịghọtazie o ịchọzi ịfọlụ mana anyị ga-agba gị agba gas dị na too much gas plant everywhere si na na-echeke na ọdịzi na too much n'ụnụ mana ihe a dị danger n'oso n'otu ihe ga-abụ omebi ebe a ọ gbakpom here ọ gaa very far gbaa mmadụ ọkụ fuel ka ya mma o na fuel ga-eme ọ na-ere n'ehu narị na-aga ị na-afụ ya ọkụ esoli ya mana nke a bụ na breeze and ebe ọbụla olu ọ tagoro ọkụ it is too much ndị be anyị na-abụ ihe ọbụla afụrụ emebere ọ dị ka obido gị inye ego onye ọbụla etiche isi ebe ahụ ka ọ bụrụ na ọ mara mma ihe ọbụla ndị mmadụ mebere ego dịrị anya anyị etibezie ya nke nzuzu nke sọkwụ everywhere gas ichefu ọrụ dịtin ichefu ọrụ ya junction niile ebe niile store ebe ọbụla orejie ndị nwanne kedu ije anyị nọ n'akụ ya bụ ezigbo mmiri ṅụọ ọ na-enye energy lee ya Brico energy water Brico ezigbo mmiri onye eme ego ma na emere advert is my friend ya ka nna aṅụzi
ụmụrụ oge mgbe ana m aṅụba nke ndị ini mana ugbu a and ịṅụ mmiri ya ọ dị ka mmiri si adị ọ dị ka mmiri nụ ọ dị ka mmiri si adị Branco dị very good mgbe m ji megide ruru tụrụ nwa ala Lagos ka mma na omitigo ọ dị ka mmiri si adị